n'ụbọchị taa anyị na-ekele Chukwu onye kwere ka anyị rute na ịbịa chụọ àjà misa nke ise n'oge Ista. N'ụzọ pụrụ iche n'ụbọchị taa, akwụkwọ nsọ na-agwa anyị na Jesu Kristi adịghị ahapụ ndị nke ya. Ọ sị, agaghị m ahapụ unu bụrụ enwe nne enwe nna, aga m anọnyere unu n'ihi na a ga-ezite mmụọ nsọ. Nke a nyere anyị okwu nkasi obi n'ọnọdụ anyị niile, na n'agbanyeghị ihe ọbụla anyị na-agabiga, Chineke anaghị ahapụ ndị nke ya aka. Ya anyị ga-eji okwukwe na-abịa n'ihu Chineke n'ụbọchị taa, onye hụrụ anyị n'anya n'ime Jesu Kristi. Na aja misa anyị bụ ọtụtụ ihe n'obi, mana n'ụzọ pụrụ iche anyị na-ekele Chukwu n'isi David ihe anyị Chukwu abụ onye na-eme mmemme nke ọmụmụ ya nke 14 echi na-abịa abịa, na-ayọ ka Chineke o were amara ya na-edu ya ka ọ na-eto, ka o chekwaa ya site na nsogbu ọbụla. Anyị nakwa ekele Chukwu n'isi mụ na chi m abụ onye ga-eme graduation ya oge na-adịghị anya, na-asịkwa Chineke onye kpọtarala ya na ogo nke ọnụ ugbu a, ka o dukwa ya na-aga n'ihu n'ihu ma bịa n'ihu. Anyị na-echeta ndị niile nọ na purgatory, na-asị Chineke onye kpọrọ ha ka ọ nabata ha n'otuto nke alaeze ya. Nakwa echeta ndị niile na-arụ ọrụ dịka ndị ahụike, ndị na-agwọ ndị ọrịa n'oge a anyị na-enwe coronavirus, ka Chineke were ọbara nke nwa ya Jesu Kristi na-ekpuchi ha ụbọchị niile. Ka ọ nakwa agwọ ndị ọrịa, ndị niile na-arịa ụdị ọrịa dịsị iche, ka ya onye gwara anyị n'ụbọchị taa sị na ya anaghị ahapụ ndị nke ya, ka o gosi ha na ya nọnyere ha. Iji kwado onwe anyị nke ọma maka mkpeme nke Eucharistia nke a, ka anyị nyochaa nụ akọ na uche anyị, mee ebere maka njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara ịlọgha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịzọpụta ndị omejọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, duru anyị na ndụ ebere. Amen. Otito dịrị Chineke n'elu kacha elu, n'ụwa udo dịrị ndị mmadụ ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị etoo gị, anyị ekwupụta ọnụ ọma gị, anyị esekpụrụ gị, anyị eto gị ebube, anyị ekele, anyị ekele n'ihi nnukwu ebube gị. Ose
Yehova Chukwu eze ndị eluigwe, Chukwu na-achị ihe niile, onye Jesu Kristi sọtụwa Chineke bụrụ anyị bụ Chukwu, anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nke Chineke, nwa gị nna, onye na-ekpocha ụjọ ụwa, mere anyị ebere, mere anyị ebere, onye na-ekpocha ụjọ ụwa, nọrọ arịrịọ anyị, nọrọ arịrịọ anyị, onye nọ n'aka nri nna Jesu Kristi kachasị elu, nyere ịgba nsọ n'ebube Chukwu na amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, nye anyị obi ụtọ n'oge a dị nsọ, mgbe anyị na-eme emume iji sọpụrụ dị nwe n'anyị, onye siri n'ọnwụ bilie. Biko mee ka emume ncheta mbilite n'ọnwụ nke anyị na-eme kwa afọ meta ezigbo mkpụrụ na ndụ anyị, site na dị nwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa tụwa niile. Amen. Ihe ọgụ wetara n'ọrụ ndị ozi. Filip jere otu obodo dị n'ala Samaria, gwa ha okwu maka Kristi. Igwe mmadụ ndị obodo ahụ were otu obi ṅaa ntị n'ozi Filip, n'ihi na ha hụrụ ọrụ ebube dị iche iche nke Filip n'onwe ya rụrụ. N'ihi na site n'ọrụ ebube ndị a, mmụọ ọjọọ si n'ahụ ọtụtụ ndị ha ji pụta na-eti mkpu n'oke olu. Emekwara ka ahụ dị ọtụtụ mmadụ ike, ma ndị akụkụ ahụ ha kpọnwụrụ akpọnwụ, ma ndị dara ngwọrọ. Oke ọṅụ wee dị n'obodo Samaria. Mgbe ụmụazụ nọ na Jerusalem nụrụ na ndị Samaria anabatala okwu Chineke, ha zigara ha Pita na Jọn. Mgbe ha bịaruru, ha kpere ndị kwere ekwe ekpere ka ha nata mmụọ nsọ, n'ihi na mmụọ nsọ adakwasịbeghị onye ọbụla n'ime ha. Naanị ihe mere ha bụ mmiri Chukwu n'aha Onyenwe anyị Jesu. N'oge ahụ, Pita na Jọn wee bikwasị ha aka n'isi, ha wee nata mmụọ nsọ.
Ka ụwa niile tiere Chineke mkpu ọṅụ. Ka ụwa niile tiere Chineke mkpu ọṅụ. Ka ụwa niile tinyere Chineke mkpu ọṅụ. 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 Kwerenụ anya ukwe otito, kpọpụtara otito ya dị ebube. Gwanụ Chineke aka ọrụ ya na-ewi omimi. Ụwa niile tinyere Chineke mkpu ọṅụ. Ụwa niile tinyere Chineke mkpu ọṅụ. Ụwa niile sekpuru iji anyị bịakwa kwe ukwe otito gị. Bịa n'ụlọ ọrụ nke Chineke. Lee n'ọrụ ebube n'ụrụ ụmụ mmadụ. Ụwa niile tinyere Chineke mkpu ọṅụ. Ụwa niile tinyere Chineke mkpu ọṅụ. Ọ gbanwere osimiri ọghọ alọkọ. Ha were ụkwụ ofe osimiri. N'ihi ya ka anyị ṅụrịa aṅụ n'ime ya. O ji ike dị egwu na-achịrị mgbe ebighị ebi. Ụwa niile tinyere. Ụwa niile tinyere Chineke mkpu ọṅụ. Ndị niile na-asọpụrụ Chineke. Ka m kọọ akụkọ ọrụ gị ọrụrụ m. Ngọzi dịrị Chineke onye anụ arịrịọ m. O jiri ikwu igosi m obi ọma ya. Ụwa niile tinyere Chineke mkpu ọṅụ. Ụwa niile tinyere Chineke mkpu ọṅụ. Ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pita dị Asọ dere: sọpụrụnụ Kristi n'ime obi unu, nyekwanụ ya ọnọdụ dịka onye. Jikerekwanụ mgbe ọbụla ịza ajụjụ ọbụla mmadụ ga-ajụ unu banyere olileanya ahụ unu nwere, ma werekwanụ nwayọọ na nsọpụrụ ya ọnụ unu. Mekwanụ ka akọnuche unu dị ọcha, ka ọ ga-abụ
Mgbe mmadụ na-ekwutọ unu n'ihe omume ọma unu jiri biri n'ime Kristi, ihere emee ha n'ihe ha na-ekwu. N'ihi na ọ ka mma ma ọ bụrụ uche nke Chineke ka unu hụ ahụhụ n'ihi na unu na-eme ezi ihe, karịa unu ịhụ ahụhụ n'ihi na unu na-eme ihe ọjọọ. N'ihi na Kristi nwụrụ n'ihi unu. Ọ nwụrụ naanị otu mgbe n'ihi mmehie unu. Onye ezi omume nwụrụ n'ihi ndị ajọ omume, ka o wee dugara unu Chineke. N'ihi na e mere ka ọ nwụọ n'anụ ahụ, ma e mekwara ka ọ dị ndụ na mmụọ. Hallelujah, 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 hallelujah. Onye nwanyị Jesu kọwara anyị okwu gị nke ọma, mee ka okwu gị mamụ dị ọkụ, ịhụnanya n'obi anyị. Hallelujah, hallelujah, Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara ụmụazụ ya, ọ bụrụ na unu hụrụ m n'anya, unu ga-edebe iwu m niile. Aga m emekwara Nna m, ọ ga-enyekwa unu onye nkasi obi ọzọ, ka ọ nọnyere unu ruo mgbe ebighị ebi. Onye nkasi obi ahụ bụ mmụọ nke eziokwu, onye ụwa na-apụghị ịnabata, n'ihi na ụwa adịghị ahụ ya. Ụwa amaghịkwa ya, ma unu ma ya, n'ihi na ọ nọnyere unu, birikwa n'ime unu. Agaghị m ahapụ unu dịka ndị na-enweghị nne na nna, kama aga m abịakwute unu. Ọ fọdụrụ nwa oge ntakịrị, ụwa agaghị ahụkwa m ọzọ, ma unu ga-ahụ m, n'ihi na adị m ndụ, unu onwe unu ga-adịkwa ndụ. N'ụbọchị ahụ, unu ga-amata na anọ m n'ime Nna m, marakwa na unu nọ n'ime m, mụ onwe m nọkwa n'ime unu. Onye ọbụla natara iwu m na-edebe ha bụ onye hụrụ m n'anya. Onye hụrụ m n'anya ka Nna m ga-ahụ n'anya. Aga m ahụkwa onye ahụ n'anya, bịakwa gosi ya onwe m. Oziọma nke osere ụwa. Where
Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. N'ụbọchị taa anyị na-achụ àjà nke misa nke isii n'oge Easter. Ọ fọrọ sọsọ izuụka abụọ ka anyị mee mmemme ndakwasa mmụọ nsọ, the Pentecost. Ya n'oge na-adịghị anya anyị ga-apụ na oge Easter banye n'oge nkịtị nke nzukọ. N'ihe ọgụgụ agụrụ anyị taa n'ụzọ pụrụ iche, Jesu Kristi onye ga-ezite mmụọ nsọ a, o bidoro ịkwado ụmụazụ ya maka ọbịbịa nke mmụọ nsọ. Mana tupu mmụọ nsọ abịa, Kraịst ga-aga lakwuru nna ya na nna ya ga-ezite mmụọ nsọ ahụ. Ya gwa ha sị, belụsọ m lara, mmụọ nsọ agaghị abịakwasị unu, mana agaghị m ahapụ unu ka unu bụrụ ndị na-enweghị nne na nna. Aga m anọnyere unu ebe. Christ, in the reading today in the Gospel, was preparing his disciples for the descent of the Holy Spirit. And before the Spirit would descend, Christ would ascend to the Father, from whom he came into the world. And he had told them he will be ascending to the Father. And then he and the Father will send the Holy Spirit to show the unity of the Trinity. And Christ assured them, even though I'm not going to leave you as orphans are left without father and mother. Rather, I'll be with you forever, because the Spirit will also be with you. Site n'ikwu ihe dị otu a, Yesu Kristi egosi anyị na ya na nna na mmụọ nsọ ofu. Ya sị, mmụọ nsọ ahụ ga-adịrị n'ime unu. He will be in you, and I'll also be in you. My Father will come to you. Ọrụ na mmụọ nsọ ahụ abanye n'ime unu, o gosiri na mụ na unu bụkwa otu, n'ihi na mmụọ nsọ ahụ mmụọ nke Chukwu n'onwe ya. Kraịst asị, mmụọ nsọ biri n'ime unu, ebikwa m n'ime unu, bikos agaghị m ahapụ unu. Site na mmụọ nsọ ka m ga-esi na-enyere unu aka. Ya sị anyị na ndị ga-anata mmụọ nsọ a, enwere ihe ndị ha ga-eme iji wee nweta mmụọ nsọ. That is to say, there are certain things you must do for you to receive the Holy Spirit. Mmụọ nsọ agaghị adakwasị onye ọbụla onye ọhụrụ. Mmụọ nsọ na-adakwasị ndị kwadoro onwe ha maka mmụọ nsọ. Christ told them, you have to prepare for that. And for you to do that, you have to love me. You have to love me. For you to receive the Holy Spirit, you have to prepare for it. The best preparation for that is ị ga-ahụ m n'anya. Ị ga-ahụ iwu m n'anya. Onye ọbụla hụrụ m n'anya ga-edobe iwu m. Anyone who loves me will keep my commandments. And that's a very serious fact in every relationship. If you are friendly with somebody and you want that friendship to last, you must know the do's and the don'ts that this person accepts. The don'ts that he doesn't want you to do. And the person must also know your own do's and don'ts. So that what I should do, I do, and what I shouldn't do, I do not do. In this way, our relationship ga na-aga. Onye ọbụla bụ enyi gị, o nwere ihe ndị ọ na-asọ nsọ. O nwere ihe ndị ga-eme iwe ya. And if you want the relationship to continue, ịchọ ka ọdịnala unu na-aga n'ihu, ị gaghị aga n'ihu na-eme ihe ndị ahụ na-ewe onye iwe. N'etiti di na nwunye, ọ na-adị. O nwere ndị gbasara n'ụbọchị taa, n'ihi na tupu anyị alụọ, agwara m ya, achọghị m ihe dị otu a, achọghị m ihe dị otu a, ya gaa n'ihu na-ememe ya. Maka iji ya, aga m anọnwụ n'ụdị alụmdi na nwunye dị otu a. It's a recipe for disaster in any relationship. Ọ bụrụ na ị hụrụ m n'anya, ị ga-edobe iwu m. And Christ advised, in the same way, if we have to be in relationship with him, we must keep his commandments. And ọ bụrụ na anyị keep his commandments, na ọ ga-egosi na anyị ahụbe ya n'anya. And as a result of that, nna ya ga-ahụkwa anyị n'anya.
ka ebe anyị ga-ahụ iwu nke Chineke enyere anyị ya n'akwụkwọ nsọ. How you have to live your life as a child of God. Otu ị ga-esi bie ndụ dịka nwa nke Chineke. A na-agwa anyị sị, the Bible is an acronym, BIBLE. Basic instructions before leaving earth. Basic instructions before leaving earth. Ihe ndị ị ga-agbalịsi ike mee tupu ga hapụ ụwa ka ị wee nwee ike hụ Chineke n'ihu na ihu n'ụwa ọzọ. Basic instructions before leaving earth. So ịchọọ igosi ịhụnanya gị n'ebe Chineke nọ, ị ga-abanye n'akwụkwọ nsọ mata gịnị bụ okwu nke Chineke. Olee otu Chukwu chọrọ ka ndị na-efe ya ji fee ya na mmụọ na n'eziokwu. A gwara anyị sị na oge agaala, oge na-abịa mgbe ndị mmadụ ga-agawa Jerusalem ịgafe Chineke, na Chineke na-achọ ndị ga-efe ya na mmụọ na n'eziokwu. Na ọ bụ ndị dị otu a ka Chineke na-achọ. Onye Yesu gwara nwaanyị Samaria. Abịa n'ụbọchị taa, Yesu Kristi sị, mmụọ nsọ ga-abịa, onye nkasi obi. Mmụọ nsọ a ga-abịa ga-abụ onye ga na-anọchite anya n'ime unu, n'ime ndụ unu. N'ihi na with the Spirit in you, I have not left you. Anyị ma na Matthew 28, ọ gwara anyị at the end of it, the very last verse, ọ sị, know that I am with you always, yes, until the end of time. Until the end of time. Chukwu nọnyere anyị n'ọnọdụ niile. N'agbanyeghị ihe ọbụla na-emenụ, Chineke nọnyere anyị. O nwere egwu ndị agape na-agụ, ọ sị, n'ime ọnọdụ m niile, n'ime ọnọdụ m niile, n'ime ọnọdụ m niile, ịdịrị obi nwa mma n'ezie, n'ime ọnọdụ m niile, ya n'ime ọnọdụ m niile, Chineke dịrị obi m mma. So there are times life will challenge you. Gasị Chineke ahapụgo m. Mana Chukwu sị, even in these situations, I am with you through the Spirit. But you must dispose yourself for that Spirit. How? By loving Jesus Christ. When you love Jesus Christ, you have loved God. And the way you show you love Jesus Christ is by doing or keeping His word, keeping His commandments. Yes, yani, ya bụ maazụ ya, aga m abịa nọnyere unu. N'ihi na mmụọ nsọ ga-abịa. Ụwa amaghị onye mmụọ nsọ bụ, mana unu maara ya, ọ nọkwa n'ime unu. Mana ọ ga-abịa kasị unu obi n'ihe niile, ka unu wee mara na m dị ndụ, unu ga-adịkwa ndụ. So n'agbanyeghị otu ọbụla ndụ si chalenjie gị, mara na ịbụ nwa Chineke. Nwa Chineke bụ onye na-ege Chineke ntị. Nwa Chineke bụ someone who really relies on God. N'ihe niile ị mara sị, amara m onye m na-efe, dịka Job si mee n'onwe ya. Ọ sị na mmụọ nsọ ga-abụ onyinye a ga-enye anyị maka idowe iwu ya. So Jesus was preparing the disciples for the descent of the Holy Spirit. And He told them, to be able to receive the Holy Spirit, this is what you have to do. You must keep my commandments, because that is a show that you love me. From time to time, a na-egosi anyị. Ma ihe na-egosi ịhụnanya anyị n'ebe Chineke nọ idowe iwu ya. Ọ bụrụ na anyị aga na Deuteronomy chapter 6, from verse 4 to 9, a gwara anyị, hear, O Israel, the Lord your God is one Lord, and you must love the Lord your God with all your heart, with all your soul, and with all your might. With all your heart, with all your soul, and with all your might. N'obi gị niile, na ike gị niile, mmụọ gị niile. Ọsọ anyị ga-eji hụ Chineke n'anya. Abịakwa na Deuteronomy 11 verse 1. Ihe ọ gwara anyị awụrụ, you must love Yahweh your God and always keep His injunctions. You must always love Yahweh your God and always keep His injunctions. Oge niile ị ga-ahụ Chineke gị n'anya na-edowe iwu ya. A must. His laws, His customs, His commandments.
1 John chapter 2 verse 3 agwa anyị sị na ihe na-egosi na anyị hụrụ Chineke n'anya bụ na anyị na-edowe iwu ya. Na onye ọbụla sịrị ahụrụ m ya n'anya mana ọ naghị edowe iwu ya, na onye a na ọ na-eme ọwụ onye ụgha, onye ahụ bụ onye ụgha. Na gị sị hụrụ Chineke n'anya mana ka na-eme ihe ọ masịrị gị, ịwụ onye ụgha, ị na-atụ asị, because you are not maintaining the truth. You know you are living a false life, and you know that whatever you are saying doesn't match with the life that you are living. So Christ has said, Kembo, dowe iwu. Then, ọ bụrụ na gị dowe iwu Chineke, anyị ahụ ihe Peter dị nso ji gwa anyị n'ihe ọgụ nke abụọ, na ọ bụrụ na anyị ata ahụhụ maka ihi Jesu Kristi, anyị bụ ndị ime ọnụ. Because if you love somebody, you should be ready to suffer for that person. A true friend abụghị somebody ga-abụ mgbe ihe na-aga ọfụma ọfụma, anyị awụrụ ndị enyi. Mana when I have trials, you run away, you take a vacation. No. A true friend stands with you in difficulties to see you through those difficulties. So, Jesu Kristi, Peter dị nsọ na-agwa anyị n'ihe ọgụ nke abụọ na Kraịst bịara bịa taa ahụhụ ndị njọ without ịwụ onye omenjọ. In other words, na ọ bụrụ na anyị onwe anyị enweta ahụhụ maka ihe ọma anyị mere, we should not be embarrassed, we should not feel bad, rather that we should be thanking God for it, because o gosiri na amara Chineke nọnyere anyị. Ihe na-eme anyị bụ ihe ahụ mere Yesu Kristi n'onwe ya. Ọ bụ ndị nwere ịhụnanya Chineke n'ime ha. Ọ dị natara mmụọ nsọ, n'ihi na ọ bụrụgodị n'ọnọdụ ahụ, chetakwa ọ sị n'ọnọdụ gị niile na ya nọnyere gị, na ya gaghị ahapụ gị aka ọbụla. He will see you through all that. Ma ọ bụ ọrịa, ma ọ bụ enweghị ọrụ, ma ọ bụ nsogbu mmadụ na-enye ibe ya, kwesị ike na Chineke. Hụ na ị na-edobe iwu ya. Ejile maka na ekwensu bịara ga nwa gị ọnwụnwa ga mesịa. Ọtụtụ oge ọ na-awụ ọnwa ndị a bịara anyị, ụfọdụ n'ime anyị agawa na dibịa, ma ọ anyị achọwa otu anyị ga-esi megwara onye a ma onye nke ọzọ. Invest in prayer and invest in good works. These will fight for you. N'ihi na o gosiri na ịma Chineke na ị na-emekwa n'ihe ọma gosiri na ị hụrụ Chineke n'anya. Ịhụnanya gị maka Chineke ị ga-egosi ya n'ebe mmadụ ibe gị nọ. Ọ ya mere na Matthew 22:34-40, otu onye bịara yọọ Jesu Kristi si ya, olee iwu kachasị iwu niile? Ya sị, iwu kasị iwu niile bụ nke kwuru sị, nụrụ ndị Izrel, Chineke unu bụ so otu chi. Unu ga-ahụ Chineke unu n'anya na ike unu niile, na mmụọ unu niile, na obi unu niile. Nke abụọ dịkwa ka ya, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka isi hụ onwe gị n'anya. O nweghị iwu ọbụla nke karịrị abụọ na ike. So with this, Jesus Christ summarized the commandments into the word love. Love of God and love of neighbor. Mgbe Chukwu nyere iwu ya to Moses, o nyere him 2 tablets. And those 2 tablets, the first one containing 1, 2, 3, the first 3 commandments, and the second one containing the last 7. The first 3 were love of God, the cause love of neighbor. Yes, so Christ has said, you must love your neighbor as yourself. No commandment is greater than these 2. Yawu anyị onwe anyị dịka ndị otu Kristi, dịka Yesu Kristi si kwuo n'ozi ọma taa, anyị nakwa eche ọbịbịa nke mmụọ nsọ. But don't let it be just another Pentecost. You know, I so used, our Catholics now they're so used to celebrations that they don't get into the spirituality of the celebrations.
And about Christmas, oh, I got chop flower, paint area, and all that. But he paint in Burobi, Emecha, it go to a head. Okay, Easter, I got stations of the cross in Hindi. But all because that's an I got stations of the cross. You don't see it as a devotion, a powerful devotion. You don't see it as the pilgrimage you're making with Jesus along the road to Calvary. And because of that, I got you know, yeah, gafe. Okay, I'm not seminary, and I'll buy you get you could pass through the seminary without the seminary passing through you. Most times we just go through the rituals. We don't get into the spirituality of what we are celebrating. And because of that, I don't think with any spiritual fruits from these things. Take for example, Mass every Mass is a powerful encounter with Jesus. But depending on how you prepare for it could be anything. Man and Mass. Gegaro na Mass, get out chewing gum. Gegaro na Mass, get out the phone. Ijero na Mass, and on our church. Man, no begin a real parole. You can go through that Mass without the Mass going through you. So, and now if you are preparing for the Holy Spirit, you have to prepare from within you. But yes, so Christ say, if you don't have it for yourself, you cannot give it to another person. How do you love yourself? The way you love yourself is by realizing who you are. You are a child of God. You are someone invested with authority. You are someone given some serious authority that has to be developed, that has to be used in serving God. Then you will see that always it doesn't show that you because you have a relationship with God. Apostle say, no one na as okay na emeri okay very, you know, you just gonna have a soft hand for your child. No. You want your child to be the best. Chukwu will see a way to write straight on the crooked lines of your life. Augustine Barani. You realize the truthfulness of the words of Psalm 23 verse 4. Not everybody na naga no chichiri egwu ọbụla agaghị atụ m n'ihi na iji mkpara gị na ngwu gị nọdebe m ọ bụ ya ka iji nye m nkasi obi. So, the first thing to do in preparation for the descent of the Holy Spirit, love yourself, love Jesus, and show your love for Jesus by keeping his commandments. And then be ready to suffer for Jesus, who has loved you so much. Just as Peter has said in the second reading. Or would you feel it in the first reading we listened to today? In Samaria, Hannah, in Israel, from the time of the Babylonian exile, he were Gentiles. Nina he saw Hagar exile. They have no exile for 70 years. Umune had Samaria, and not na Samaria. Bidonuwa mwani na di n'etiti ndị Gentile, ndị ọgọ mmụọ. Mgbe ụmụnne ha lọghachiri after 70 years, ha chọrọ ịrụgharị the temple of Jerusalem. They needed money, and they were scouting for funds. The Samaritans themselves raised a lot of money as their contribution, sent the Arahan to Jerusalem. You have lost your racial purity by, first, not going on exile, second, by intermarrying with the Gentiles and doing business with them. And anything coming from you is unclean and cannot be used in rebuilding the temple of the Lord.
Ọ wee ebe a ka nsogbu ha bidoro, ekewapụ ha na agbụrụ ndị Israel. Mana mgbe Yesu Kristi zụrụ nwaanyị Samaria n'oziọma John, Christ started tearing that wall of hatred and building a bridge of love. Mgbe Yesu Kristi gwachara nwaanyị ahụ okwu, nwaanyị a agbala n'ụlọ ga-akpọta ndị ikwu na ibe. Ha sị, bịa leenụ, come and see a man who has told me everything I ever did. And he preached the word to them. So, a gwara anyị na Acts of the Apostles chapter 1 verse 6. Na ụbọchị egburu na Yesu Kristi tupu ya aragoro n'eluigwe, ọ gwara ha sị, you will be my witnesses. You will be my witnesses in Jerusalem and in all Judea and Samaria and to the ends of the world. They must have been wondering how they were going to fulfill this. Mana mgbe e gụchara Stephen na Acts chapter 8 verse 1, ihe a ka a gwara anyị. Ha sị, that day a bitter persecution started against the church in Jerusalem, and everyone except the apostles fled to the country districts of Judea and Samaria. Ọ bụ otu a ka Philip si land ya na Samaria, n'ihi na ọ na-agba ọsọ ndụ. Mana mmụọ nsọ na-eso ya. Ebe ọ bụla ọ gara, ya ebido na-akụzi nkụzi. Philip abịa among the Samaritans, ya ebido kwụsịwe nkụzi nke Chineke, n'ihi na ịhụnanya abatala n'ime ya site na mmụọ nsọ nke ọ natara. When love comes, love conquers every hatred. Ya ebido kụziwere ha nkụzi. Ọ nọ na-akụziri ha nkụzi, manifestations na-eme. Ndị ọrịa a na-agbake, ndị ajọ mmụọ ji atọhapụ ha. Ndị ahụ ha kpọnwụrụ, ha dịkwa mma ọzọ. Mmerenụ, ha ezi ozi ezigara ha Peter na John to come and lay hands on these people, and they received the Holy Spirit. When love takes over, hatred is conquered. When love takes over, everything comes together again. Oh yeah, mere Martin Luther King Jr. ji sị, ọ sị na ịhụnanya bụ anya onye isi ji ahụ ụzọ. Na ọ bụ ụkwụ onye ngwọrọ ji aga ije. That it is such that you can feel it. Because onye isi kwuru gị gosi ịhụnanya, ọ ma na ịhụrụ ya n'anya. Onye ogbu na-anaghị ekwu okwu, igosi ịhụnanya, ọ ma ama. Ọ masị onye a ahụka m n'anya. So, okwu a gwara anyị bụ okwu ịhụnanya. Ọ na anyị na-ahụ mmadụ ibe anyị n'anya, nke gosi na anyị ahụgo Jesu Kristi n'anya. We will be able to keep the commandments. So the person is saying, love and do whatever you wish. Love and do whatever you wish. One real love. Real love, then you can do whatever you wish, and it will be in keeping with the commandments of God. Paul na 1 Corinthians 13, 1-3. I'll see, if I have eloquence of men and angels, but speak without love, I am simply a booming gun or clashing of cymbals. Noise maker. In were all the gifts, but use those gifts. You are just like clashing of cymbals or a booming gun. We are not supposed to be noise makers. Amen. We are supposed to be image makers. In Matthew chapter 5, verse 14. Also, you are the light of the world. You are the light of the world. That verse 13 also, you are the salt of the earth. Matthew 5:16. Also, let your light so shine before men. Men ka inyono na achawa pụta n'ihu ndị mmadụ. Ka ọ ga-abụ ndị mmadụ ihe ọma unu na-eme eburu otito bunye nna unu nke nọ n'eluigwe. Ka anyị kpere nụ Chineke anyị n'ụbọchị taa. Ka anyị na-eche maka ọbịbịa nke mmụọ nsọ. Ka onye anyị umeala ịnọ na-elogharị site na mmehie anyị na-eme.
onye anyị umeala ịnọ na-achọ ya site n'ekpere na ịgụ akwụkwọ nsọ. Ka site n'ịgụ akwụkwọ nsọ o gosi anyị ihe ọ chọrọ ka anyị na-eme, ka anyị gere nzukọ ya ntị, ka ọ ga-abụ mgbe anyị mechara ihe dị otu a, mgbe ọbụla mmụọ nsọ ga-abịa, ọ ga-ahụ ebe ọ ga-anọ n'ime ndụ anyị site na Kristi onye nwe anyị. Amen. Ekwem n'otu chi Imajike niile onye nyere n'igwe n'ala. Ihe dum anya na ndị anaghị ahụ anya. Ya na otu onye nwanyị Jesu Kristi sotu nwa Chineke mụrụ. Nna mụrụ Chukwu ụwa niile. Chukwu na Chukwu ihe si n'ike. Eze Chukwu si n'eze Chukwu. Ha mụrụ ya eme ya na nna m otu ihe n'ihi anyị bụrụ Chukwu. Onye si na ya ihe dum. Onye maka ihe ya anyị bụ mmadụ, ya maka ihe nsọpụta anyị siri n'eluigwe gbadata. O were akụ na Virgin Maria site na mmụọ nsọ. Ọ bụrụ mmadụ, abịa ọgụ ya n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ tara ahụhụ, ọ nwụọ, elie ya. N'obilitere n'ụbọchị nke atọ, ka akwụkwọ nsọ siri kwuo. Ọ nọgoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna. Ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ewe na mmụọ nsọ onye nwanyị na-enye ndụ, onye si na nna na-awapụta. Onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa. Onye si na ndị amụma ekwe n'otu ụzọ nsọ, Katọlik na Apọstọlik, ekwupụta n'otu maka eze nke mgbaghara njọ. A na-amatụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa
a Chineke egosigo anyị na ya adịghị ahapụ anyị aka, na ya na-anọnyere anyị n'ihe niile. Ka anyị yọọ ọnụ ya n'ekpere nke ndị kwerenụ ka ọ bịa nyere anyị aka n'ihe ọbụla nke dakwasịrị anyị, ka ọ nọnyere anyị n'oge uru na n'oge aṅụrị, ka o mekwa anyị ka anyị bụrụ akara aṅụrị n'ime ụwa nke anyị nọ n'ime ya. Zamo Chineke, zamo, zamo onye kere ụwa, zamo. Ka anyị kpebere nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile, bido n'onye isi ya bụ Pope, ndị ụkọchukwu na ndị niile chịrị echichi na nzukọ, ka Chineke onye kpọrọ ha oku nye ha amara, na-echekwa ha, na-edu ha dịka ha na-arụrị ọrụ n'ụlọ ya. Nna zamo kule, Zamo Chineke, zamo, zamo onye kere ụwa, zamo. Ka ekpe ekpere maka ụwa niile, ka Chineke onye na-echekwa anyị, onye kwere anyị nkwa na ya agaghị ahapụ anyị dịka ụmụ enwe nne enwe nna, na-eche anyị, na-edu anyị. Kamakwa n'oge dị ugbu a enwere nrịanrịa a na-akpọ coronavirus, ka Chineke na-anapụta anyị, na-echekwa anyị. Nna zamo kule, Zamo Chineke, zamo, zamo onye kere ụwa, zamo. ka ekpe ekpere maka ndị nrịanrịa, ndị nọ n'ụlọ na-arịa, ndị nọ n'ụlọ ọgwụ, kamakwa ndị na-enweghị onye na-elekọta ha. Ka Chineke onye na-agwọ ọrịa bụ ihe kpatara ya sepụ aka ọgwụgwọ nsọ ya n'isi ha, ka ha nwee ike nwetakwa ahụike ha ọzọ. Nna zamo kule, Zamo Chineke, zamo, zamo onye kere ụwa, zamo. ka ekpe ekpere maka ndị a na-emegbu emegbu, ndị na-enweghị onye na-ekwuchitere ha ọnụ ha, kamakwa ụmụ enwe nne enwe nna. Ka Chineke onye na-elekọta ndị na-enweghị nne na-enweghị nna, nna ndị na-enweghị nna, onye na-ekpe ikpe nkwụmọtọ, ka ọ bịa kpee ikpe nkwụmọtọ nye ndị a na-ekpegide ekpegide, ka ọ bịa gbuo ọtụtụ ndị nke ya ndị na-enweghị onye enyemaka. Nna zamo kule, Zamo Chineke, zamo, zamo onye kere ụwa, zamo. ka ekpekwa ekpere maka ụmụnne anyị ndị burula anyị ụzọ gaa ezumike nke ọnwụ, ka Chukwu onye ọ masịrị ịkpọrọ ha n'oge dị ugbu a nye ha ezumike n'alaeze ya. Nna zamo kule, Zamo Chineke, zamo, zamo onye kere ụwa, zamo. Ka anyị chetakwa ụmụnne anyị ndị anyị bụ n'obi na-achụ aja misa bụ David ihe anyị Chukwu Akponye na mụ na Chimso Akponye. David onye na-eme mmemme ọmụmụ ya nke 14, na Munachi onye na-eme graduation ya. Ka Chineke nyere ụmụaka aka ka ha na-eto, ka ha nwee ike nweta ihe ahụ o ji maka ya kee ha n'ọbịanihu. nna zamo kule, Zamo Chineke, zamo, zamo onye kere ụwa, zamo. Ugbu a ebe ọbụla anyị nọ, ka anyị tinye ihe ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu n'ime obi anyị. Ekene dịrị gị Osebụwa Chineke nke ụwa niile, nna nke ebere, nna nke udo.
Ọ bụ gị nyere anyị ohere ịbụ ụmụ gị n'agbanyeghị ndị njọ anyị bụ. Ọ bụ gị nyere anyị nwa gị Jesu Kristi, bịakwanye anyị mmụọ nsọ onye ntasi obi nke ga na-edu anyị na ndụ nke a. Anyị na-arịọ gị onye nwe anyị n'isi ụmụ gị niile ndị nọ na-ekiri ihe ugbu a, ezinụlọ anyị niile, ndị Igbo kọmuniti anyị. Anyị na-ekele gị n'isi ha n'otu n'otu na idowere anyị niile ndụ rukwa n'ụbọchị taa, na o nwebeghị onye anyị nụrụ akụkọ ọjọọ n'isi ya. Anyị na-arịọ gị ka ị gaa n'ihu na-echekwawa ha ebe ọbụla ha nọ, na-echekwawa ụmụ ha na ụmụ ụmụ ha. Anyị na-asịkwa gị ka inye anyị amara imeghe obi anyị n'ebe ị nọ n'ọnọdụ ọbụla, ka anyị mara na ị gaghị ahapụ anyị aka. Ekwekwala ka ekwensu nwee mmeri n'ime ndụ anyị mgbe ọbụla ihe na-esiri anyị ike, kama ka anyị mata na gị onwe gị kwere anyị nkwa na ị gaghị ahapụ anyị, ị ga-enye anyị mmụọ nsọ onye nkasi obi. Ka anyị kwado onwe anyị site n'ụzọ ndụ dị nsọ, site n'ileba anya na ibipụta na ndụ anyị n'ihe gwara anyị n'akwụkwọ nsọ na nkụzi nke nzukọ. Ka site n'ime ihe dị otu a, ka mmụọ nsọ bụrụ onye odudu anyị, onye ga-anọnyere anyị mgbe niile, onye ga-edu anyị ka anyị fee gị na mmụọ na n'eziokwu, ka ọ ga-abụ mgbe ọbụla anyị ga-agbacha ọsọ nke ụwa anyị esoro gị na ndị nsọ gị nọrọ n'otuto ebe ebe n'ala eze site na Kristi onye nwe anyị. Amen. bụrụ nke ga-amasị Chineke pụrụ ime ihe niile ịnara onye nwe anyị, ịkpọla anyị ka anyị bụrụ ndị na-eso gị, ịsachapụla anyị mmehie anyị niile. Biko nara arịrịọ na onyinye anyị na-ehunyere gị, mee ka anyị kwesị ịnata ihe ọgbụgba ndụ nke nnukwu ịhụnanya gị site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara mmụọ gị. Welite n'obi elu. Onye welite ya,
n'ebe dị nwenu nọ. Anyị nyenụ dị nwenu Chukwu anyị ekele. O kwesịrị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'aha azọ ndụ. Na anyị ga-eto gị oge niile ose bụrụ ụwa, ma ọ kacha mkpa n'oge ugbu a, mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe eji chụọ aja. Ya bụ ezi nwa atụrụ, onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya were merie ọnwụ nke anyị, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke ya, anyị na-eto igwe ndị mmụọ niile nke eluigwe, na-eto ebube gị oge niile n'okwe na-asị: Nsọ, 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 ose bụrụ ụwa, Chineke nke igwe dị ala, ebube gị jupụtara, jupụtara n'eluigwe na ala. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Ọ dịgọzi onye bịara n'ahụ dị nwanyị. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Ịdị nsọ ezi dị mmanụ bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ikukwatara mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ, were achịcha ka ọ na-enye ekele nyawa ya, nyekwa ya ụmụazụ ya na-asị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edoro onye maka unu. Otu akwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya na-asị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e wee gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Anyị kwupụta n'ihe omimi nke okpukpe anyị na-eme ugbu a. Nwanyị na-ekwupụta ọmụmụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee dị mmanụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ n'iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ
ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwere cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya, ya na popu anyị bụ Francis na bishọp anyị bụ Gerald na osoyaghachi bụ Alberto na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl, ndị dị ngọzi na ndị nsọ niile, ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye ahụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna Chike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Amen. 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 Ụmụnna, ka anyị were ekpere ahụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkue Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe, otito dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga, dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwe ka anyị kwee na mmehie, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị, anyị na-arịọ o sepụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebe ebe ebe. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị ga, kama na okwukwe nke nzukọ gị. Nye gị udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Amen. Ka udo nke osebụwa dịrị unu mgbe niile. Ndekwara gị. Ka anyị nyerịta onwe anyị ekele nke udo. N'aha Kristi. Chukwu, nwatụrụ Chukwu, onye na-ekpocha ụjọ nke ụwa, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere. Nwatụrụ Chukwu, nwatụrụ Chukwu, onye na-ekpocha ụjọ nke ụwa, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere. Nwatụrụ Chukwu, nwatụrụ Chukwu, onye na-ekpocha ụjọ nke ụwa, nye anyị udo, nye anyị udo, nye anyị udo, nye anyị udo. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ Jesu Kristi, onye na-adịghị ahapụ ndị nke ya, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Chineke, anyị nwere asụsụ n'okpukpe na mkpụrụ obi anyị.
Amen. Yesu, ahụrụ m gị n'anya, ihe niile m nwere bụ nke gị ka m bụ, nke gị ka m chọrọ ịbụ, were mere ihe masịrị gị. Yesu, ahụrụ m gị n'anya, ihe niile m nwere bụ nke gị ka m bụ, nke gị ka m chọrọ ịbụ, were mere ihe masịrị gị. Yesu, ahụrụ m gị n'anya, ihe niile m nwere bụ nke gị ka m bụ, nke gị ka m chọrọ ịbụ, were mere ihe masịrị gị. Obi dị nsọ Yesu, Maria dị nsọ, Jesu dị nwayọọ mmadụ n'obi, ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, nna dị ebighị ebi, ịkwadola anyị maka ndụ ebighị ebi n'ime mbilite n'ọnwụ Kristi. Biko mụbaa n'ime anyị mkpụrụ ọgbụgba ndụ nke mbilite n'ọnwụ Kristi. Kụnyekwe n'ime obi anyị ike sitere na nri nke nzọpụta anyị site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara mmụọ gị. Ka Chukwu Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Lawanụ misa gụsịgo. Hallelujah.
elu